guy. Hear them eziokwu. Ay, guy, Hey, Jesus. I know that I'm still not can test my capability. Guy, and test my capability of one on phone na hangizi. Eziokwu, etinye m ya na do not disturb. Amalo maybe video reply but ma gbafukwa gbafelo delete Instagram na Facebook. Eziokwu. Asị m ebe unu kpọọ m mmadụ obi n'igwe kpọkwa unu mmadụ Chukwu mekwala unu bụ n'obi eziokwu na mmadụ ka eji aga makwa m na mma mmadụ na ahụ makwa m na nke a so Chukwu maka obi m dị na nke unu mekalisi so little thing mfugo adigo m oke obele ihe na-eju m anya just obele ife ndị oke so Chukwu maka obi m dị mba mmadụ niile wish na m tata ụfọdụ ya wish echi abalụrụ ebe a nweta m guy nweta m eziokwu kọla peace daalụ Chukwu gozie eziokwu